Saturday, 28th of October 2023, everyone of Umueri Royal Palace. The residence of His Royal Majesty Gesa Benefis Chukwu Emeka GP, Okebo the second of Umueri, Odabo, Otuocha, Umueri, Anambra East Local Government Area, Anambra State. His Royal Majesty himself, members of the cabinet. Your Majesty, I am going to say begging authority our Avosia canopy canopy na Igwe na say no Gania. My man not a couple 2 weeks ago. I barely know what be a man Iwachi. Canopy wage benin also. And I see no Ghanaian. Kaiju over honored Wangoli. We are in a Avaya. And we can call in the bank and then Pastor Agape. Bob and Evo Canopy. Malon will to the glory of God. God is even achievement. As we have named for a gift for Adam Wire, my first daughter. Going up to say invest. They may masters. Monsieur Renata Naka Duke Ayana Botu de Bella Oyoke Demi Mulia Western ya Atwana Kanyani ya Buludina Muya. Why about the Quaka for Alancatao? Aya Kalia. They fix the date on 28th October, Saturday. Then make the date, man or old one or woman. So the vibe attack for Duke Gabia. Yakwaka knows. I run walk. I don't see on walk. On my utich. They come with the same year. I want my utich. I have none of where you know. They was there. The letter Raga. For those years, about can the moon and I wait to. But it is America. I was your moon, when the cabinet. There's an apology joke. For because I cannot be a Kalian. Involved in the other. Involved in my day is in your wine and your Duke. But I got a metane. You're one walk of your battle. The man, I can have the same Kirina. I can only Povalavia, Povalcolele. So now I am over and Neletane. Nelo Avioma. Avioma, I am a long way. Why an apple can wait. So the woman at the mass, but the cook are the cool. Amazana made a bit of Obviously, the Muoka is in it. And I can go to Kevana Quado men. And no one them work there, no. A bonny mewe and go wine. Okay, soldier. And good soldier. Talamo grandchildren. Oh, to good name, and the over mud name. So when I say Cornell, I can Cornell to never catch us in Nava Jesus. Murek,
Your Majesty. I actually tell you maka anyị kene kwuo ndị n'ogina sogiwa anodu n'ogina akụkụ ebe a maka na ọnya ka iji abụlụ igbe mmadụ niile ya wa abụsịa ụdị mmadụ nke na nọ ibe ọwa akara aka daalụ unu n'ahịa na ndị nwanne igbe nọ ebe a bụ ndị so na kabinet Umueri mba bụ ndị amala amali ma ka mkpọba aba n'obu ka wee kene ndị be anyị ine na n'aka nri ya bụ High Chief Joseph ọnụ Igbo ọnụ Soleze Umueri ine anya na anya mekwuli okwu mekwuri ya ine anya kịta ya bụ n'ọnụ Soleze onye chiri ga ya aza High Chief biko kelegodi ndị Igbo ndị Igbo ekene m na ọrụ ife a nwere emelụ onye mụrụ nwa abịaghị adụrụ ya nwa Chukwu ka ọ ga-ekene ekene enwekwara ndị mụrụ nke ntọ n'ụlọ abụrụ nna ya anụ mana Chukwu bịa gozie nke a nke abụrụ nna ya anụ nke a bụ otuto Chukwu ọ na-apụ a na-emesi ife agịbe taa ntu oge eme ọ nwetara anyị igwe zuo anyị ozi abịa ọzọ na oriri abụrụla ọnụ nkabi pụọ daalụnụ aka bịara amụta m ọzọ olili abụrụla ọnụ Chief so anyị na-enekwa anya bụ ndị ọzọ mba na igbe nọ taa onye na-ena ya bụ Chief Patrick Ezintecha eze nwanne m nwere eze nwanne anyị ekene gị biko kenegodi ndị be anyị Igbo mma mmanụ nwere ekene m Igbo ekene m divide olili dịka ka kolegi ji wee hụ oli abụrụla m nka gị ihe ọma ka igbe ya hụ na olili abịa na bịa tata ebe m nwere abụọ ihe ọma ekene m daalụ Chief onye ọzọ anyị na ya nọ bụ Chief Pastor Pius Nweke Chief kene ndị ba onye udo one of Umueri daalụ Pastor kene gị ị na-arụkwa n'ọrụ dị mma anyị sị ka anyị bịa nọnyere igwe anyị igwe dị anyị mma igwe Chineke ji chọọ Umueri mma ana m agụ ya so igwe belela dị Umueri akwawa n'ebe ibe ọma na-eme n'ezinụlọ ya ịma na Baịbụl sị ibe ọma eme anyị nwụrụ ya ibe ọjọọ mekwa anyị nwụrụ ya ma thank God na nke a bụ ibe ọma ka ọ bụ na anyị sị ka anyị nọnyere ya na ike nwe ya dịka o si kwu n'okwu onye kpọọla abịa bụọla abịa kpụrụ na-enwere onwe ya nwere abịakọ na-achị ilepụta sị ka anyị nọnyere ya anyị chọrọ na-ebusa anwụle sị ka anyị sole nwekwu anwụrụ n'ibe Chineke na-alụ wee mere ka taa dị pọsịbụl nke anyị aka ji wee bịa ekene gị daalụ High Chief Chief ka ikene okwu ndị be anyị the Honorable Chief Austin Mgbọgụ ka ikene ndị be anyị hallelujah anyị nọ n'ebe a dịka igbe jikọwa maka na ibe ọma kụrụ aka n'ụzọ na be igwe nwe ya wee achọla ịbịa akwụ aka n'ụzọ maka nwe ya kedu ibe ị nwere igbe na ndị Umueri dịka kawa na-eli oli ata ya bụ na abụbụ na mmadụ a na-amụtara nwa n'ọba ya bụ na ebe iwu kwuru ka nwaanyị mezu mmasị ikwenye chisi ike n'oge esi eme ka ọ mma ya ndị ọga anyị ya metewe mma ebe ndị ọga anyị emetekwu anyị mma na ọgọ bụ chien ya bụ na adabara anyị daalụ na Chief so anyị na-enekwa anya bụ ndị ọzọ mba na igbe nọ taa onye na-ena ya bụ Chief Patrick Ezintecha eze nwanne m nwere eze nwanne anyị ekene gị biko kenegodi ndị be anyị Igbo mma mmanụ
Umueri ekene mu Igbo ekene mu Iwa da golile ka kolegi ji we oli abro no ka ye Iwa maka igbe ya ona oli abia na bia tata ibu Umueri abro Iwa ekene mu dal chief onye kwa onye ọzọ anyị ya nọ bụ chief pastor chief pastor Pius Nweke chief kene ndị ba onye udo one of Umueri dal pastor kene ngi ị na-arụkwa n'ọrụ dị mma anyị sị ka bịa nọnyere igwe anyị igwe dị anyị mma igwe Chineke ji chọọ Umueri mma ana m agụ ya so igwe belela dị Umueri afawa n'ebe ibe ọma na-eme n'ezinụlọ ya ịma na Baịbụl sị ibe ọma mee anyị nwụrụ ya ibe ọjọọ mekwa anyị nwụrụ ya ma thank God na nke a bụ ibe ọma ka ọ bụ na anyị sị ka anyị nọnyere ya na ike nwe ya dịka o si kwu n'okwu onye kpọọla abịa bụ ọla abịa kpọrọ na-enwere onwe ya nwere abịakọ na chi lepụta sị ka anyị nọ ya elie anyị chọrọ na-ebusa anwụle sị ka anyị sole nwekwu anwụle n'ebe Chineke na-alụ wee mere ka taa dị pọsịbụl nke anyị aka ji wee bịa ekene gị daalụ high chief chief ka ikene okwu ndị be anyị the honorable chief Austin Mgbogu ka ikene ndị be anyị hallelujah anyị nọ n'ebe a dịka igwe jikọwa maka na ibe ọma kụrụ aka n'ụzọ na be igwe nwe ya wee achọla ịbịa kwụ aka n'ụzọ maka nwe ya kedu ibe ị nwere igbe na ndị Umueri dịka ka ha na-eli oli ya taa ya bụ na abụbụ na mmadụ a na-amụtara nwa nnọba ya bụ na ebe iwu kwuru ka nwaanyị mezu mmasị ikwenye chisi ike n'oge esi eme ka ọ mee ya ndị ọga anyị ya metewe mma ebe ndị ọga anyị emetekwu anyị mma na ọgọ bụ chi anyị ya bụ na adabara anyị daalụ na ọzọ anyị na-anọkwa batalivo ka anyị na-ekwu okwu a bụ chief Sunday Eluemuno Ochendo Umueri Ochendo kenegodi ndị be anyị daalụ ọnọdụ anyị nọ dịka igwe ji akọwa bụ ezigbo ọnọdụ na ndị uke obodo a na-akpọ uke bịara ịkụ aka n'ụzọ na mva nwere ive ọma mva vụrụ n'ebe a ndị ọzọ na-asị na ọ nwere flawa otitolo balịba anya na obi igbe mbawasị ka wa bịa ka akpa ka mba wa akụ awọlụ otitolo ahụ kedu ozi nwere isi igwe na ndị Umueri dịka wa na-enwe aṅụrị taa Umueri niile blọs ndị bụ igwe kana ile anya ya bụ igwe kwesịrị nga anyị na Chineke ji nwa wee sị akụ ebe ọ nwere aṅụrị ma nọ etin of joy onye ọbụla bụ nwoke mmụta nwa kpere na ebe ka nwa gị nwe ebe ọbara saa nwunye mmadụ so it's a sin of joy iwe ọbịa nwere ka ọ bụ Umueri niile and to ndị be Emeka and all lovers of good things whenever I say one will so I think it's a very good thing for the community and the Emeka family in general. Yes. Daalụ ndị be anyị na-ekene gị aka nri ma aka ekpe ọ tọrọ anyị tọ na baba gị okirikiri n'oge aṅụrị dịka ụdị a anyị na-ekpe ekpere na-agụdo na ive ọma na ive aṅụrị anya kọrọ na be gị site n'aba Jizọs maka na be gị bụ headquarters Umueri na osi n'ọnwa bido anyị nwee confidence na ọ ya atọchisi Umueri niile ma ngị bụ igwe Umueri the custodian of the culture of Umueri so nakoju amasị anyị na anyị nọ na be gị taa ọ bụkwa gị na-eme ive taa maka na dịka ka ị na-ekwu okwu kịta ọ nwere ovuve n'ive na-abụ imetụrụ aka anyị na-achọ ka anyị gbatị ọkpịa ma as the custodian of Igbo culture and Umueri culture ọ nwere ụfọdụ onye dị na better position inye anyị ịmụnyela anyị ọkụ ive ka anyị ghọta okwu ndị a dịka anyị na-ekwu na ive na-emeta bụ ịkwụ aka n'ụzọ
nwaanyị ka na-enwe mee ịkpọli ya ịkwụ aka n'ụzọ na-enwe mmanya uchichi ị na-akọwa na emesi ya n'aka ya bịakwa ọzọ biko kedu ife dị iche n'iche na ife ndị a ịkpọrọ kedu ka ndị Igbo ji eme ife nwaanyị ka ndị Igbo ji eme ife nwaanyị bụ na ịgba nkwụ bụ ceremonial ka ọ bụ the main thing a na-eme bụ the traditional bụ ịbịa mee ego ịkwụ aka n'ụzọ na ịchọrọ ịbịa n'nwa mmadụ anabata gị ajụọ nwaanyị ajụjụ okweta na gịnị akpaga alụ n'ihi anụ ya ịbịa meetie ụmụnna meetie nne na nna m nwa ọ bụ na vaka dị ndụ eme ego arụ ọnụ ọkụ mee ego nwụọ mmanya uchichi aṅụrụ ana mmanya uchichi ahụ ịnụbagokwe nwaanyị gị o na nke ịkpazi nkwụ ka anyị na-akpọ ijeoku na Umueri nwere onye ya na-enwere ego ijeoku ya na nwunye ya ebili na-amụpụ nwa na-ejere oku masị ejere oku emego ego nwụọ mmanya uchichi mana iwu bụ na emesie n'ihi ya agbalịle nkwụ nwunye gị maka na ọ bụ na ị gbara nkwụ nwunye gị ahụ mụtara gị nwa mụta nwaanyị mmadụ bịa ịnụ ya ya gbara nkwụ ọ ya agbalịle nkwụ ya so ọ bịazie n'ụlọ ya ka ọ wee gbaa nkwụ ya mana ya ebugodo ụzọ jee gbagodo nke nne gị nke nne ya so na ọ ka o wee dabasịa ka eji agba nkwụ mana the actual thing bụ marriage nke nwaanyị na-emeta arụ ọnụ ọkụ mee ego ya ka ndị oyibo na-akpọ dowry ebere na dowry ya aṅụọ mmanya uchichi family na-abụ ekwekọrịta na nwawa nwaanyị ya eje be di nke nwoke ekwekọrịta na nwawa nwoke ya anụ nwaanyị na Umueri eme ego abịa gwa ọra mmadụ na-ekwekọrịtago ya bụ na anụwago di na nwunye Your Majesty ihe nyekwana anyị ohere na asị na unu bụ ndị kọshọn mudoro na-ekwu na onye lili ọjị enu nya kpara ya nkụ na ọ bụrụ kwada a na-ekwu dịka anyị nwere ohere anyị na-agị nnọta ka igbulichiela anyị ibe ndị aka ịghọta n'ụdị aka ndị Igbo ji eme maka na ngịnwa bụ igwe Umueri ma Umueri na-esoro ozi ngọ na Umueri bụ nya bụ isi Igbo nyana ka eji eme na Umueri bụ ka eji eme n'Igbo niile n'Igbo niile and ka eji eme na Umueri bụ ka iji wee kwuo na ive izizi bụ ịkwụ aka n'ụzọ site na enemekosi achịtara m ọtamata na-eyi eme ive na-atọ na ịnọta ịkwụ aka n'ụzọ ịrụ ọnụ ọkụ na ebe ndị ọzọ mgbe gboo na-emesi ive niile a n'ovu mme ụdị na-emekọ dị ọnụ dị aka ọbụbụrụ nke a na-abịa taa ọ maka na ba ya agba nkwụ ka ya agba nkwụ ọ bụ na ọ bụrụ ya evite Umueri bụ ndị mụ nwa a na-anụ taa bụva ka anyị emeli omenala dị na ya bụva ka anyị akwala ya ebe a na-akpọ nya ibu ijeoku na mbọsị anyị agbazi nkwụ bụ ijeoku Umueri niile adịzi involved emeleba ebe a na-emeleba mana nke taa which is traditional and peculiar to ụmụnna nke a emeta bụ ụmụnna ka a na-emeli ụmụnna ka a na-emeli n'anya ya bụrụ ụmụduru mmụọ ndị ogbu ama ka bịa n'ọnwa maka na eziri obe na mbọsị anyị agbazi nkwụ ezie ebe bịa ba nwezi mbọsị ahụ ebe niile a na-emelebe anyị emepụsi ya mana ndezi esi na ọdịgo complete tupu ndị ahụ weduru nwaanyị nawazie nya na mbọsị agba nkwụ na ọ nwere ibe dịka na eziri obe na-ezilili ndị ogbu ama ndị Umueri niile ya anọzi ya taa na-ebugodo nke ime obi ka a na-eme ebe a daalụrị nne so na nkọwa ya bụ dịka ka iji okwu mmanya uchichi a ife dị a bụ ịgba nkwụ ahụ na ịkwaka n'ụzọ na mmanya uchichi na di na nwunye ibi na ịmụ nwa kedu nke anya ga ọ bụ na-emere ana
ọ bụ na alapalido na ọ nwere nya bụ nke a na-emeta nya bụ nke ya emeta ime ego maka ihe eme ego ya emelile ya ego bụ dowry aka a ga-ime ịpụzia gbaa nkwụ fine ọ bụ na ị gbara nkwụ na ị ga-eme church wedding fine ọ bụ na ị ga-eme court wedding fine mana ife gbasara ịgba nkwụ a bụ iwu ka ọ bụ na mgbe ọbụla ọ bụ na ị nwere ego gị na nwunye gị ebili mgbe ọbụla iji wee mesie nwa ego ihe emelili ya bụ ịkpọ obodo maka ọ bụ na idulu nwunye gị bili like taa ngwa gị n'ọsọ ndị invite Umueri bụ ndị ụmụnna m bịa leta anị ndị Umueri niile ndị ọzọ ha bịarọ ba marọ mana ya akpọlilewa ba wee mara na nwa m enwe otherwise mara nwa onye ọzọ na-eme mụnwa nje na amaghị eketere ego Your Majesty anyị achetawa azụrụ nọ maka anyị mara ma ndị ngị na-aba nọ ma maka anyị ma mva mbụsị kalakwu n'ihe gbasara omenala amara m ya bụ bridge protocol ma esi ka balacha gị ọnụ ana igwe kwụsị onye ọzọ aka na-ekwu ebe gbasara culture tradition enwegoro ike igwe ada dị na right n'ibe niile okwu mana o ruo mgba ka anyị nọ n'ịmala iweri nne ngwa ịbatịwa anyị ọkpa ife ọzọ anyị chọrọ ịjụ bụ dịka ka ị na-ekwu okwu kịta igwenyitela okwu white wedding wenyite okwu court wedding so n'ife na-atọ ka anyị na-avụzila kịta nke be anyị na nke white wedding na nke court wedding kedu ka mba ji wee relate ya kedu okwu ka mkpa ka ji wee nke a na-emeta anyị ma bụ nya ka mkpa because na ọ bụrụ na ije ka ime court wedding a ga-ajụgodo gị ma imegokwe traditional wedding imego dowry kwụkwa dowry n'isi nwunye gị ọ bụ na esi mba onwere kọtụ ya agbaga akwụkwọ ị nawa ya a convince court ọ bụ na nne na nna nwatakịrị ka dị ndụ baya abịa gbaa osiali na ịbịala mee ebe anyị na-emeta anyị ọ bụ na nne na nna ha adọrọzi ndụ o ya enwele onye ụmụnna ha ya abịa gbaa osiali na-abịala kwụọ aka n'ụzọ rụọ ọnụ ọkụ mee ego ṅụọ mmịa uchichi okwu nke a na-akpọ ọkụkụ chi bancha ka a ga-emekpuru ana ịnụwago nwaanyị traditionally nke ọkụkụ chi a bụ na emekwu ya taa ọjụgo ibe mere bụ na dịka iwe si wee dị dịka oyibo si wee pụta a na-emesorozi iwe ndị a bụ a na-ejizi ego ewele ego amaba gbakọ bụ ndị ụmụnna ekwu ego na ọ pụtara ewele ego inyebe ma mebezi inyere anaba ego ọ bụ na mụ chọrọ na ka ndị Umueri bịa maọbụ na ya gbara nkwụ nso mkpọ ndị Umueri ba bịa wele ego nke nyebe wele nke ibite Umueri nyebe ba naba emezizie mbọsị ya agbazi nkwụ ba like ya ba bịa ba likezi ba bịazi ọ bụ na ịpụta ọlịlị ya na isoro anyị wee nwee aṅụlị ma ọ bụkwara ma emegolowe ibe anyị emegolowe nwerozi onye ya bịa disturb gị nke n'ebe anyị na-awụta dịka ikwuru a na ọ bụ na mmadụ eje gbabulu jere kọt ije mee wedding na elusie kọt na ya ajụ ya ma emekwele nke a kedu onye iduzi eje kọt nwatakịrị mmadụ ejebe kọt maka emere ego oyikwunu na-eme nya na nke oyi ya na-eketara nwa nya na nke kọlchọ na na-eme bụ nya bụ foundation nya bụ dị bụ ụlọ akwụlụ nye ka m ji gwa gị sị gị na onye omesie ọ bụ na o nwere ego ịgba nkwụ odulu nwunye ya ebe bili na-alụ di na nwunye na-amụpụ nwa mana iwu bụ na emesịa na mmiri dọ n'eju lọrọ nwa nkịta ihe emelili ya maka na onye abịa bịa n'ụlọ nwa ya na-agbalị nne ya gbara nkwụ ya dị afọ na ya agba nkwụ nwunye gị onye ejela okwu bụ nwunye gị ndị Igbo na-ege ntị anyị fụ na onye anyị na-ekwu okwu bụ onye ejeta ebe n'ife gbasara omenala ndị Igbo maka na nyanwa bụ igwe Umueri bụ isi Igbo nya ka o ji dị mkpa nya ka anyị ji wasị ka anyị jụtachi ọsị na anyị bụ ọjụgo mana anyị abịawa n'ọjị nga ka anyị kpaa ya nkụ na ovu mkpa ka ọ wa adaba Your Majesty ka ị na-ekwu okwu kịta ị na-ekwu itinyela aka na ovive na ive na-abụ eme taa o wee na-echetara anyị na ọ nwere ive ndị Naijiria ndị ọzọ na-ekwu maka ndị Igbo
na enwe nwaanyị na ana Igbo na abụ na ga-emekọtazi ọdịzi ya ka mmegide nọ na abụ nnekwu iwe ọ na-eme ka ụfọdụ ụmụ ikolobịa ya bịa nụ nwaanyị na ana Igbo na-agba ọsọ maka na ego dị too much. Ikweteli dịka Igwe Umueri, is that your experience? Well, ịma na Igbo niile na-asụ n'onu mana akwụ ụkwala ọbụla ka m were Umueri gwa obodo nnachi wee mara gị atụ. Umueri na ọnọdụ ka na-eduye mmadụ nwaanyị na nkịtị. Yes, a na-eduye mmadụ nwaanyị na nkịtị maka na ịgbakọba ebe iji wee zụ nwaanyị iji wee zụ nwa gị dị ka m gwara gị na ada m nwaanyị Adaeze enwe na anụ di na mụzụlụ ya na yunivesiti mesị eduga obodo oyibo jee mee masters ya. Ịgbakọba ego onye kpasara bido na mgbe a mụrụ ya wee zụọ ya n'akwụkwọ sekọndịrị praịmarị sekọndịrị yunivesiti wee jesi iwe niile. Ịma na ego iji wee n'ịchọ ka ịnata ego niile a wee mara nwere ya na-anụpụta nwaanyị mana iwe nwaanyị bịara ata na ewu n'orike ọkọ ọnụ na abụrụ atụ ya mbụ na ọ gara akazi ma ọ bụrụ 50,000 ọ na-abụ 50,000 ka mmadụ ya na-emepụtara then iwere ego ụmụnna nye ego ike ju ego ji goo azụ goo nke wee nye ndị ụmụnna ọsị nke Umueri wekwele ego nyebe. Ibe dị mkpa ka ndị Igbo ghọta bụ na ọ bụrụ na agbakọba ego eji azụ nwaanyị mana mmadụ ụmụ nwoke amara anụnwute nwaanyị mana ife dị mkpa rinne bụ onye ga-anụ nwa gị ka ọ bụrụ ezigbo mmadụ ka ọ bụrụ onye nwere aka ọrụ nwere ife ọ na-eme ka ọ ghara ịbụ onye ya ga-olusi agụụ a na-agụ nwa gị ike nwa gị dị ịnọdụkwa na-ebunye n'ezinụlọ ya. Ya bụ ibe ka mkpa ọ bụrụ ego one ịnatala ọ bụ ego one ikele nwa gị maka na ego ikele nwa gị na ya anatasị nri ya nwere ibe ya eme ka ịnatasị nwa ya ego dị too much. So onye kpatara na mgbe mbụ na ndị Igbo na-aka prefer ka bazuo nwoke maka ọ na-adịwa ka asị na bazuo nwaanyị azụsịa nwaanyị abụrụ ovu nwoke abịa dulie ovu nwoke abịa dulie ọ bụrụ na ego niile eju ezu ya anago gị n'iyi. That was then. Mana kịta ndị Igbo amalụgo na nwaanyị bụ ibe nwaanyị na-edozi obi nwoke na-edozi obi. So na nwoke ma nwaanyị dị mkpa n'obodo dị mkpa n'ezinụlọ. So na ba ncha dị mkpa. So na onye mụtara nwaanyị ya zụọ ya zụgbuo onye mma onye mụtara nwoke ya zụgbuo onye mma na ba niile ga-aba n'ụlọ. Daalụ Your Majesty. Daalụ. Anyị vụrụ na be gị ejuo nwa obele ndị mmadụ abatawo ka anyị mgba ka anyị chezieli ka oyi ekwuvu a ọhụ ya oyi ebido anụ ọ bịara na ndị ọgọ ka anyị na-eche abata ọbụla abịa ebe batara ndị be anyị anwụ erikewa were nwayọọ na-atụpụ udene tupu ịmara ebe a na-egwu ọbụna anwụ adawo na n'ọnwa niile na-ejuwo nekwu anya na setọpụ mana setọpụ a bụ ndị mmadụ ya nọ na ya mmụọ ya ego ndị bịara abịa bụkawa na-enwu soli bụkawa na-enwu ọcha mana iwe ya eme. Daalụ Your Majesty. Anyị bụ ndị Center for Research Igbo History and Culture. Anyị na-ekene gị n'ihi na-emeta na-aja gị ume si gị ihe a chigide Umueri chika Umueri nka site n'ava Jizọs. Daalụ rinne mgbe nke anyị na-aga n'iru. Moyika. Moyika and Moyika, no be the same. So here we are.